Onye omeiwu Anambra steeti ma bụrụ na-anọchite anya ezi ụmụafọ Agụata nke abụọ n'alaka omeiwu steeti a Honorable Tony Mobiike akpọkuola ụlọọrụ INEC nakwa ndị ejensi nchekwa dịgasị iche iche ka ha nyochaa ọ bụrụ na achọpụta na ọ bụ eziokwu ka ha taa ndị ọrụ INEC ahụ bụ ndị achọpụtara na ha buru akwụkwọ ebi nchegoro aka na ya na Agụata High School Ekwuola wee bịa n'ebe a na-atụ vootu n'oge nhọpụta emere ụbọchị Satọdee na mpaghara ahụ. Joseph Egbeọcha kọrọ akụkọ a n'ozuzu oke. Okwu na praịmarị skuul dị n'Ụmụọna dịka ọ na-agagharị amata ka ya bụ ntuliaka elu si aga n'obodo ya ka Honorable Mobiike ma bụrụkwa onye otu ndị apụga na-etinye anya mara ka mmemme nrọpụta ahụ si aga na mpaghara Agụata kọwara na ọ bụrụ na agba nkịtị ka igwe ojoro dị otu ahụ na-aga n'iru na ọ nwere ike imebi ọchịchị onye kwuo uche ya anọ n'oge ugbu a. Ọ gaziri n'iru too ya bụ amụma ntuliaka elu bụ ndị e mere n'ebe ndị ọzọ bụ ndị ọ na-anọchite anya ya ma kọwaa na ndị mmadụ apụtachaghị ọfụma maka ya bụ nrọpụta. Na kansụl họl dị n'obodo Achịna Polling Unit 012 ka onye na-anọchite anya Agụata 1 Constituency n'ụlọ omeiwu Anambra steeti ma bụrụkwa onye isi oche otu na-ahụ maka agụmakwụkwọ bụ Honorable Okpaleke nọrọ kọwaa na ndị ọrụ INEC bụ ndị mejupụtara dịka ebumnuche ndị mpaghara ebe ahụ siri dị ma kọwaa ya bụ mmemme nrọpụta dịka nke gara nke ọma ma ewezụga na ndị mmadụ apụtachaghị ka a tụrụ anya na ya. Na Central School dị n'Igbo Ukwu ka onye isi oche otu Anambra State Internal Revenue Services AIRS ma bụrụkwa onye ndu otu nkwado Soludo na ya bụ obodo bụ Dọkịnta Greg Ezilo nọrọ too ka ya bụ mmemme nrọpụta siri gaa ọfụma na mpaghara ebe ndị ọ gara leta anya ma kọwaa ya bụ mmemme nrọpụta dịka nke gara nke ọma site n'Igbo Ukwu nke dị n'okpuru ọchịchị Agụata. Abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.